Ekpere maka ọnwa ọhụụ nke ise n'afọ 2026. Prayer for the new month of May 2026. Ụtụtụ ọma nọ. Ka ụbọchị tata bụ ụbọchị nke mbụ n'ọnwa ise n'afọ a, wetara anyị niile udo, ịfụnanya, agamniru na aṅụrị. Ka Chineke ji ike niile nye unu akụ na ụba na ihe eji enete ndụ anya. Ka ọ gọzie unu na ụmụ unu, ka o nye unu udo. Ka ọ gọziwanye unu n'ọlụ unu na-alụ na mbọ niile unu na-agba bido tata wee ruo mgbe ebighị ebi. Amen. Ka Chineke ji ike niile na-echekwaba unu, ka o wepụ anya ndị ajọ mmadụ n'ebe unu nọ. Ka onye unu amara ya, ka unu na-enweta enyemaka dị iche iche n'ebe ndị oyi maọbụ ndị enyi unu nọ. Ka ọ gọzie unu n'ụbọchị eke, ka ọ gọzie unu n'ụbọchị oye, ka ọ gọzie unu n'ụbọchị afọ, ka ọ gọzie unu n'ụbọchị nkwọ. Ka Chineke ji ike niile gọzie unu n'ụbọchị niile nke ndụ unu, bido ugbu a wee ruo mgbe ebighị ebi. Amen. Ndewo unu, daalụnụ.